A lot of you women also, a program go gị na a na-elizi gị office, ị na-akwụ ụgwọ because na iwere ọtọ gị send alụ nwoke. Some of you people na-abịa na my page, a girl gwa m na ọ na-akwụ ụgwọ for the past 6 years. Nne, with all due respect, I'm not giving any reference to your name. For the past 6 years, a girl na-abịa na my page gwa m bish na ọ na-akwụ ụgwọ for the past 6 years. From tomorrow ka m treat the matter. Ọ drop go number the guy. From tomorrow ka mma ka mụ na the guy ga-ebido wee kwube. Ama m ihe ọ maara. Ịbịa be nwoke ozugbo, yifu akwa ibe. In fact, some of you people jizi eme fun. Ị na-abịa ozugbo, yifu akwa. Ị na-abịa ozugbo, yifu akwa. Jụọ onwe gị ka the value onye place la ebe m nọ. Asịlọ m gị nwere fun, asịlọ m gị, mana ihe ọbụla ị na-eme, just mara amara. Yes, so many people efu na-achịsa gị ọchị, they are not like that inside them. How many men can be proud today na ide etiche nwaanyị gịnị agbasa, iwere ihe ọbụla bụ ihe ọbụla gbasara alụ the girl, iwere delete it from your phone? How many people did it? Unu eje date ndị enwere prestige, ndị enwere integrity, ndị enwere something to protect, image to protect. Some of you people, ị nọ na marriage, your ex is angry, ị ka na-akwụ your ex ụgwọ. Onye a na-agwa gị na na-akwụ ụgwọ for the past 6 years, 300,000 every month. Mgbe mmadụ guy nwụ, this girl single-handedly gave this guy 2 million naira.